Welcome to Biafra Battle Cry TV. Today we want to reveal the Clafid secret audio meeting that was leaked from Igbo Elder, planning to relegate the entire Igbo race to the background. If you remember when one of the governors in the southeast said that Igbo should make peace with Nigeria state for no just cause. Tufiakwa. Sometime in 2023, one of them said if it takes to kneel down to Buhari for Igbo man to be Nigerian president, that he will do it. Does that mean power is by begging? The scripture said in Proverbs 14 verse 34 that righteousness exalts a nation, but sin is a reproach to any people. That is why the voice of Elohim came to Mazi Nnamdi Kanu in Ezekiel 18 verses 1 to 2, that the word of the Lord came unto me again, saying, What mean ye, that ye use this proverb concerning the land of Israel, saying, The fathers have eaten sour grapes, and the children's teeth are set on edge? We are not going to waste your time for further explanation, just listen, share and hit the like button. Thank you. For the Igbo man that says an Igbo presidency is not tenable, we should also remind him that his kinsmen died in the Civil War. And if he says his kinsmen that died have no rights to presidency, then he's saying that those that died in the Civil War probably died in vain. Because we even forget the terms of the Civil War. We forget in a hurry. Anyway, how are we going to remember when we have a country where they don't teach history in school? We forget that the marginalization complained about in the Civil War is still the marginalization happening today. We forget that it has taken over 40 years to complete the second Niger Bridge. And these are the things the Igbo cry marginalization for. We forget that rail has been done in some other parts of the country, but no rail has been done in Igbo land. We forget that the Igbo people still complain of a debt of federal infrastructure. So if these people are complaining and they say Igbo presidency is the pathway for reassurance, and an Igbo man says nothing for you, that you have to make peace with Nigeria, then it speaks volumes of what the person said and who the person is. But you should remember that it is righteousness that exalts a nation. And politicians be careful with the things they say to their own people just because of political benefits. Igbo in Destiny, ndewo. The only active prof Ah, lee n'ihe on, nwanne m on, na-ekwu. On issues of the moment. Ndewo, oke mmadụ. Kịta ka m fụrụ ihe a. Ọ ya nụ, o nwere ndị ji ihe a m je na-ekpugheri n'isi nye ha 200,000 nọọ mụnwa dunyere ha. Ah, Ọ ebe the latest scamming rule na Nigeria. Amarọ m ihe mere ha ji chee na m bụ na m kwesịrị ime benefit from the wickedness. Ah, ah. Nge asị na aha ya bụ hacking. I struggled for 2 days to restore my WhatsApp. Nge so ọ ihe na-emecha. Ah, ah. Ọ ya nọ ka ka ụbọchị dị. Ọ dị mma. Ịhụgonu ka obodo ghasara. Onye kwa nsogbu. Kedu unu nwa bụ ndị nọ na corridors of power, kedu solution unu? Ee, ọ mụ ka ị na-ajụ ya bụ ajụjụ a? Kedu ihe onye m ga-ajụ ya oge ma bụ nwanne m nwere onye mụ na ya na-ekwurịta, kedu ihe a ga-eme? Ọha na eze melụ a retreat ha mere on the 27th of May. Last They year. Titled it Akọbụ Ije. Wee kpọọ Alụsị Mmadụ as chairman. Invited all the governors of the Igbo speaking states. None appeared. Only Governor Enugu State sent the deputy. So ha kọwalụ nnọọ ihe a ga-eme na blood guilt na nnọọ coup of 1966 ebe onye ndị Igbo gburu ndị Awụsa. Ha sị na onye onye wụfuru ọbara ga-ekpu ọchụ. Na-aga n'iru. A team agago round penetrate ndị Awụsa, ọ bụrụ okwu akpụ n'ọnụ. Na ndị Igbo ga-achọ akpọ onwe ha n'aka wee jee yọọ mgbaghalụ, because na the blood vengeance that is blood that is crying vengeance of innocent blood, na onye gburu papa ndị Fulani na afọ bụ Chukwuma. So and na action and reaction are never equal. So na hate na operation, ihe niile na-achụ Igbo came from that incident of 15th January 1966. I will send you the documents. Then anyị nwa bụ ndị Igbo malụ na ọ bụrụ na nwere ihe na-achụ anyị n'ilo, na ọkwa maka na anyị bido n'ụlọ na-achụ onwe anyị. I went to Baton Rouge today. Akwụkwọ anyị ejego to the press. Mgbe na-asị ya, mgbe a kọstụrụ dị akwụkwọ, wetara m ya na nche, onye ọbụla, ọ bụrụ 1 million ka a na-ebi, ọ bụrụ 500,000 ị na-ebi ka e wee bido ya bụ ije. Ọkwa akwụkwọ ahụ ị dere? Yes. Na-akọnwa bụ ije ndị be anyị, nwatakịrị na-aga njem, nna ya sị ya akọbụkwala ije. Asụsụ Igbo na-asụ na mgbe ochie. So ngwa, Iwuanyanwu, na gị nwa bụ Iwuanyanwu bụ nna ndị Igbo, na you have realized na Enugu State bụ the citadel of Igbo administration, na governor Enugu State is in honor bound to be the guardian of every other governor in former Eastern Region. And Allison Madueke bụ the first Igbo son that ruled ndị Igbo mgbe Igbo ka dị n'otu, after Igbo became after East Central State to Anambra State. Na Allison Madueke bụ the second person after Jim Nwobodo. So now the three of you can partner to begin to pull the other governors one after the other. So that God na-enye anyị opportunity to re-strategize. Ọkwa aka ọ ga-abụ ije. Kedu ka esi eme ụdị program a? Gị nwa bụ Iwuanyanwu wee kpọọ ya bụ oku. Enwere onye zaa gị, mana esi na inwe the trust of ndị Igbo niile, ndị governor niile na South East. So ịbịa advice Igbo wee kpọtakwuo Allison Madueke. Had 100 people that were accredited to attend that function, and that was heads of organizations and parastatals and civil society organizations. Mụnwa so n'ofu onye batara, and I documented it. So na ihe actually ihe kwesịrị ime was set in motion from that meeting. The chairman of reconciliation, the chairman of peace building in Nigeria, Dr. D.N. Okechukwu, nyere m 100,000 naira. Na ya mara na ihe a na-eme na Nigeria adịgo completed, no, naanị na ọ bụrụ na ya na without the pollution, without pollution na ala Igbo, na enwere ihe Igbo na-eje na mba ime gaga aga. Now, Oruku na Umuode, ịma na enwere reconciliation na 2019. Onye ya na onye? Oruku and Umuode. Na Bat Nnaji, community Bat Nnaji. I was part of that reconciliation from 2002 to 2019. Ewelu about 6 days ago, Bat Nnaji sent them some voices. Now, Raymond Okenwa, that was the arrowhead in the Oruku community, and spearhead that operation of the so-called Ndi Osu na Ndi Oru, sent 4 hours voice message to Ndi Oruku, renewing that reconciliation ML achieved in 2019. Na governor nyere ha koboko, na commissioner of police nyere ha koboko. So now na-eme ha engineer, instilling issues that should intensify a new rebellion. Ndị Oruku wee unleash a curse upon him, a rejection of that misguide, a stop of that confusion. Na fa ma nwakwa nwa Chukwu ekwekwana ka ihe gbankwe ha ọgụ, ihe ga-abatara ha na ha na ụmụnne ha Ụmụode to start a war. They did this took place for 3 days. The third day, what happened? Raymond Okenwa, while in Abuja, died. Oruku busted into into celebration. Okay. So n'aka ji Igbo arabaghị Igbo. Ọ ihe anyị nwa bụ Igbo kwesịrị ime ka Naijiria dị mma. Ifugo nọọ ihe Igbo mere na 1966 ka Naijiria ji kposa. Because at the time of 1966, Igbo had no reason whatsoever to engage in coup, talk less of being the champion. And we have not seen reason yet why we have to retrace our steps. Anyị kposaa na Nigeria, kposaa mụọ n'ụlọ, batazie na village, na family, bụzie alụ amatekwu. Okay. Ọ ihe anyị nọ na ya. Now, ngịnwa na ihe ka ire na ọchụlọ na Bat Nnaji bụ patrons of Destiny Lineage Trace and Global Family Reconciliation Initiative. So na anyị nwa bụ ndị ọ ya anyị nwa ka governor dere enye gị the acknowledgement of the governor. Ọkwa ego that letter. Ihe ọ kpọrọ anyị bụ ihe ọ kpọrọ mụnwa bụ the pioneer, Destiny Lineage Trace and Global Family Reconciliation. So we need a reconciliation as a family. And ndị Igbo they qualified if we can restructure our family and unite as one, we can champion reconciliation across the world. The Shiite and Sunni Buddhists were children of the people of one destiny and one origin. Mana because of na egbulu, the last blood in line of Muhammad, Prophet Muhammad, Shiite bụ 90%, Sunni bụ 10%. So now that blood guilt of that innocent blood, because enweghị any crime this man convicted to deserve his death. Onye? That is the conflict in the Middle East. Onye? Onye? Nwa the last cousin of that related to Muhammad, Prophet Muhammad in blood. Ọ ya nwa bụ onye igbu eji wee bido igbu ụmụnne bụ ndị Muslim ji wee bido igbu onwe ha till date. So now that Ali nwanne nwa cousin Muhammad, Prophet Muhammad, ọ gịnị bụ the crime ọ commit eji gbuo ya? So he was innocent. All the same way ka Chukwuma Nzeogwu ji wee gbuo Sardauna. Ndị Fulani wee na-avenge his death till date. So kedu ọ gịnị ka ndị Aguleri na Ụmụlere mee ha ncha ha na ụmụnne ha over the years ji wee nọ n'ọgụ ha nọ na-egbu onwe ha? So this is what we are supposed to do. And until we rise to do it, na ọ bụrụ ekwucha ya say yes, na ihe kwesịrị ime. So my book, our book has gone to the press. Ọ eweta the costing. Formatting ka a na-eme ya now. How many page ọ dị wee nwee ike cost ọ ya? A cost ọ ya. Agwago m Bat yesterday sị ya na aga m eji oji ugo bịa. Na onye na-amarọ m na-amarọ enyego 100,000. M ga-esendịrị gị materials of that akọ na akọ bụ ije. Ọ dị mma. Who am so now mụ bụ head of a parastatal that I have told you, no, Destiny Lineage Trace and the Global Family Reconciliation Initiative. So we need to begin to reunify our family as a family of nation. Ndị Igbo anyị bido n'ụlọ dịle maka anyị kwuru ilo. Nigeria, we chant a new song if we are able to achieve this. Ihe na-akụ kịta bụ 227 mgbe m fụrụ your message wee kpọọ gị. So na ọkwa ayịyọ na ekpere ka anyị na-ayọ Chukwu ihe a. This is the best hour to do it. Ka m kwuo ọnụ. Ndewo, Dr. Harford. Agbanyụkwana ahụ. Ọ bụrụ ma ịgbanyụ isi nọ network. Mba. Ai. O nwere ajụjụ m ga-ajụ tutu m ekwuo ihe m chọrọ ikwu. Ndị Fulani a unu na-eje rịọ arịrịọ, ha bidoro gbuo ndị Igbo gbuo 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 na 1937. Ha bịakwa gbuo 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 ndị Igbo 1945. Ihe ọba Enahoro kwuru okwu independence, edunye Akintola North na 1953. Arapụ Enahoro na ndị Yoruba bụ Akintola, ndị na-ekwu independence, gbuo ndị Igbo, gbuo ndị Igbo, gbuo ndị Igbo, gbuo ndị Igbo na 1953, gbuchacha nke ọma. Taa, ọ ihe a niile ha na-egbu, ihe a niile ndị Fulani na-egbu ndị Igbo, kedu mgbe unu ga-eme ya avenge, unu nwa bụ ndị Igbo? Ajụjụ ka m jụrụ. Oh, agwa nna ige. Chere ka m bịa. Eze ndị Fulani agba Ahmadu Bello egburu, unu na-aga ịrịọ maka ya, ma abalị ewe egburu eze ndị Fulani, eze onye ozi Ahmadu Bello, ndị Fulani ha abịago mee plead, rịọ arịrịọ maka ndị Yoruba edunyere Balewa quelling the Wetie riots in Western Region, egbukata ndị Yoruba ooo, bụ ihe ogbugbu ogbugbu a na-egbu, esi na ya bịa na-egbu ndị Tiv Muhammadu Bello, gbukata ndị Tiv ooo, Middle Belt a na-egbu, bụ ihe wetara ndị a niile mere coup anwa, ma treasonable felony na-eji tụọ Agbolowo nga, ọ na-egbu Ahmadu Bello a na Balewa a bụ ndị chọrọ igboro ọchịchị Naijiria by force na 17 Jenụwarị, bụ ebe Ademoyega ha ma Nzeogwu ha ma ndị ma chọpụtara, kwụsị, mezie precipitate coup d'etat na January 15th to stop them taking over Nigeria finally, mere Nigeria ji made for survive today. Ma ọ bụrụ coup of 15 January, there will be no Nigeria by this time. If Ahmadu Bello and Balewa have been allowed to carry out their own coup that was to take place after Ahmadu Bello had returned from Lesser Hajj. So unu emego ndị a niile avenge, ndị unu nwa bụ ndị Igbo ma ọha na eze? Lee ihe m na-agwa gị. Ị ga-agwa ka unu dị bụrụ ọha na eze ahụ na ndị na-eme nje. Unu gaa n'iru were inyere charcoal na-ete ndị Igbo n'iru, unu gaa n'iru tewe ya ndị Igbo, unu gaa n'iru. Ọkwa unu na ha eme meeting, o nwere onye soro unu na-eme meeting? O nwere onye na-eso unu? Bat nna ji ama m na mụ na ala azụ. Network, I mean, credit ngwa. Kedu ebe m kwurutere okwu? Esi anyị nwa na-eje na-akpọ meeting, ọ ndị one ka anyị na-akpọ ma ejebe ime meeting ahụ? Ọ bụ ihe m jụrụ unu. Yes. Ọ bụ ka unu si bụrụ ndị na-amarọ ihe ọbụla na-eme na Naịjirịa, ihe ọbụla na-eme ndị Igbo, ihe ndị niile ndị arụrụ ala niile ndị Fulani na-arụ. Ọ ndị na-ekwuchitere Fulani okwu bụ ununwa niile bụ ndị na-eje meeting ahụ. Unu adịghị akpọ Igbo ọzọ ndị ga-agwa unu ihe a m na-ekwu, si ihe a niile ndị Fulani na-egbu ndị Igbo, gbukata 1937, 1945, 1953, gbukata ndị Yoruba in quelling Wetie riots, gbukata ndị Tiv o, gbukata ndị Middle Belt. Ahmadu Bello na-ekwukwa ekwu na ihe a na Middle Belt bụ footstool ha, na ha na-agị dip Koran to the sea, na ha ga-akọnka ma Igbo ma Yoruba ma gịnị. Ihe niile a na-eme mekata ya tupu eme that coup d'etat. E nwere coup d'etat January 19, January 17, 1966. Ahmadu Bello na Buhari na Akintola na-eme plan to a na-akpọ ya Walloping the West. Ọ aha coup d'etat ahụ nke ha ga-ejizie mee overtake Nigeria, coup d'etat, mee coup d'etat na Nigeria, sizie Nigeria, edocheta Ademolegun wa na Shodeinde ma ndị niile, mee change the army leadership ndị ga-akarị that coup d'etat, bụ ihe mere Nzeogwu ha ma Ademolegun ha ma ndị ọzọ. Coup d'etat nke ha ha bụrụ supposed to be January 15th, ọ ma to prevent Ahmadu Bello taking over Nigeria, ya na Balewa in a coup d'etat. And if that had happened, Nigeria would have disintegrated. It is that 15 January that saved the Yoruba, that saved the Igbo, that saved the Middle Belt, that saved the Tiv, that stopped the Wetie campaign in Middle in the middle in the in West, oh Yama, and preserve Nigeria. Oh, today ndị Hausa nọ n'ọṅụ na egburu Ahmadu Bello. Not that na o nwere onye obi dị ụtọ na egburu mmadụ. Nobody wants killing, but the Fulani want killing. They want that is killing is their business. Now, till today, agha dịrị ndị Fulani na Hausa. Hausa ebiligo n'ije. Unu bụ ndị Igbo were mma kọtụrụ history ebe history unu bidoro bụ January 15 na egburu eze ndị Fulani. Ndị Fulani gbukwadoro eze ndị Igbo since 1937, 45, 53, eze ndị Yoruba since 1962 na-egbu Wetie campaign na Middle West, Midwest na Western Region, na-egbu eze ndị Tiv, na-egbu eze ndị Middle Belt, si na Ahmadu Bello si na ha ga-edipụrịrị Koran into the sea, the sea. Na-ekwu ekwu na Middle Belt, the footstool ha, na ha conquergo ha, na ndị ọzọ ma Igbo ma gị na ha na-aga ịconquer. Unu abụ ndị a kpọrọ onwe unu ndị Igbo, unu were charcoal, charcoal inyere je na-ete ndị Igbo n'iru, si unu na-aga ime ablution ịrịọ ndị Fulani arịrịọ na ha na unu gburu eze ndị Igbo. Ọ ndị Igbo, sọ ndị Igbo mere coup ahụ? Ọ bụ sọ ndị Igbo mere coup ahụ? Nọ ndị Igbo lead, nọ Chukwuma leadiri ya coup ahụ. Ihe m ga-agwa gị na ndị Igbo ọzọ ahụ je na-eje ije ekwensu ahụ, ije arụrụ ala ahụ, si gaanị n'iru were pọtọpọtọ tewe ndị Igbo n'iru, ma iwu anyanwụ, ma iwu kpakpando, ma iwu nkịta, ma iwu ewu. Gaanị n'iru, ma onye mmadụ eke, ma manwụ eke, ma ndị niile pịkọtawanị wee gaa n'iru were inyere tewe ndị Igbo n'iru. Ugbu a a na-achọ ka a ga-esi ibu arụ a niile ndị Igbo na-ebupụrụ ndị Naijiria. Onye a na-akpọ Buhari bịakwa gbukata ndị Igbo, gbukata ndị Igbo, gbukata ndị Igbo. Ekwensu a na-akpọ ambassador gịnị eji mee ọha na eze gịnị ma George Obi ọzọ yọkwuru ya yọbata na ọha na eze si na president general. Lee Igbo niile a na-egbu. Buhari gbukata, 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 o jee were osi na medal were nye 82 Division commander, kenee ya ka o si na-egbu ndị Igbo, ndị nke ya. O nwere ihe ọzọ ọ rụrụ nke a na-akpọ iwu anyanwụ, iwu anyanwụ nke ya after ma otokoto niile. The next thing ọ ga-eme bụ ịnọ ebe ahụ chọọ ka ọ ga-esi chịwa, ka a rapụ itinye ndị Rivers Igbo, ka a rapụ isi na o nwere ebe Igbo niile Igbo dị ma ewepụ East Central State. Unu na-aga n'iru na-eme ya. Ndị Fulani a na-ekpokọ Fulani niile nọ n'ụwa Afrịka na ha na-eme meeting na Naijiria. Yoruba na-ekpokọ Yoruba niile nọ n'ụwa, ma Kogi ma Kwara, si na ha bụ Yoruba, bịakwuo na Delta ma Edo. Ụwa niile, n'ijọ niile si n'ọnwa nwe, mana unu niile bụ Igbo ahụ si sọ Igbo bụ Igbo bụ isi n'Ọka ịbịa n'Enugu ịlaghachikwa bụ sọ Igbo, na ndị ọzọ abụrụ Igbo. Unu na-agba okirikiri. So ụnyaahụ ka iwu anyanwụ ma na enwere Igbo na Rivers State. Maka gịnị? Maka ọ chọrọ si chịrị gawa enye na ndị Rivers State opportunity ka ha mee produce Ọhaneze president general. Unu nọrọ ebe ahụ na-agba okirikiri. Gwa ha na m sịrị, mụnwa nwa Ogbuonye sịrị na unu gaa n'iru were inyere tewe ndị Igbo n'iru. Fulani kwesịrị ịrịọ mgbaghara na Naijiria. That is Hajia Alimbe Kaltum na-agwa ha n'ihe a niile ha gburu na Naijiria, gwasaa Naijiria, were ọbara cover Naijiria, na ha kwesịrị ịrịọ mgbaghara, that Ahmadu Bello is a villain and should not be mentioned at the same time with Zik and Awolowo. That Ahmadu Bello is a villain. Ma Balewa, the villains. Kwafuru ọbara ndị Igbo, kwafuo ọbara Yoruba, kwafuo ọbara Middle Belt, kwafuo ọbara Tiv, kwafuo ọbara Hausa. Hausa ebiligo n'ije were na inyere tewe ndị Igbo n'iru. Were na inyere tewe ndị Igbo n'iru. Igbo ga-anọ n'ime onwe ha. Unu were eziokwu unu etinye n'ụgha. Yes, Igbo should be united. Are you uniting the Igbo? Unu na-unite Igbo? You are dividing and destroying the Igbo. That is one truth you mentioned. Na a ga-unite kwa Igbo, na a ga-eme Igbo nke a. Is this Ọhaneze ndị e selectịrị consensus Ọhaneze with no election? Nothing. Are you uniting the Igbo? While others are uniting their people. A na-ekwu okwu restructuring. Do you have a template for restructuring? Unu na-eche ihe Sultan ga-agwa unu. Ndị Fulani ga-agwa unu. Ka unu bịa si n'Ọhaneze ekwugo. That is what you are waiting for. Ndị Igbo niile dị frustrated with the criminalities of these corrupt people called Ọhaneze na ndị otu ha. Ya nwa bụ ihe unu na-aga egbe okirikiri, gba okirikiri, a na-agba okirikiri. Now, the next evil unu na-aga ime bụ ije ịrịọ ndị Fulani arịrịọ ka ụwa niile nụ na unu ma dị guilty na unu gburu eze ndị Fulani, unu gburu criminal, unu gburu bloodthirsty dog hound. Not that anybody wanted to. O nwere ndị Igbo oke Igbo na-aga ịrịọ arịrịọ igbu Ahmadu Bello na Balewa? Was there a time the Igbo decided to go and kill Ahmadu Bello and Balewa? Was it the Igbo that sent Nzeogwu and co to go and kill Ahmadu Bello and Balewa? Did the Igbo have reason to stage a coup d'etat? Nke a unu na-ekwete nọ Igbo coup. Was there an Igbo coup? Even if it is half a man or one quarter man, was Unegbe, Colonel Unegbe killed in that coup, not an Igbo man? That they killed an Igbo man, even if he wasn't, he was a single Igbo man, he was a quarter Igbo man, does it not show that Igbo had no arrangement to make an Igbo coup? Unu were charcoal. Chineke kere ndị Igbo aghaghị ịzọpụta ndị Igbo n'aka unu. Zọpụta ndị Igbo na Nigeria, zọpụta ndị Igbo n'ụwa a. We are for restructuring Nigeria ka Nigeria bụrụ ezigbo obodo onye ọbụla ga-edevelop dị mma. Do you have a template for restructuring? You Igbo going round, unu na-arịọ ndị Fulani arịrịọ. This Fulani killing Nimbo. Onye a na-egbu n'ala Igbo, was it Ahmadu Bello? The killing of Ahmadu Bello that caused the Fulani to be killing this in the 82 division. Onye ọbụla Fulani ọbụla etinye na 82 division, ọnọkata ọsị nọ na enwere war mgbe ESN ebidogo war insurgency, oge gbuo ụmụaka Igbo, gbuo ụmụaka Igbo, gbuo, whereas there is no war in Igbo land, no insurgency anywhere. Ndị dinosaurs kpọrọ onwe ha Ọhaneze, ha jee na-eme dance to the script of ihe ndị a, ndị Fulani ndị e gburu Nimbo. Ndị Ọhaneze have even issued a statement condemning those killings? Have you issued a statement? Oh, ihe a niile a na-egbu n'ala Igbo, is it because of Ahmadu Bello that Fulani are killing Nigerians? Go to the Middle Belt. Many communities have been wiped out and renamed by the Fulani in full view of all Nigerians. Go to Yoruba land, how they are killing. Yorubas are rising up and saying they don't want Nigeria any longer, that they want to go their separate way. The Ijaw people are rising up and saying they don't want Nigeria any longer, that they were going to their separate way. The Hausa people have risen up and said they are expelling the Fulani from Hausa land. There is no, then when Igbo land, when Yoruba land, when Tiv land, when Hausa land, that there is no Fulani land in Nigeria, that they are foreigners. These are the issues in contention. Unu, unu, ndị a ji charcoal, jiri pọtọpọtọ, jiri mamịrị, poisons, mixie, na-ete ndị Igbo n'iru. Ihe unu ga-agba nkịtị. Ebidogo, ị chere na o nwere ihe unu mere ga-eme asị nye Igbo bịa chịwa Nigeria? Because Igbo man will come with the energy and wisdom of the Igbo people to rebuild this country and make it good for everybody. They don't want it. But Igbo ga-achịrịrị Nigeria, not dependent on this stupidity and nonsense happening with people called Ohaneze. Which is why we are giving support to the rival Ohaneze. Unu rịọ gbuo onwe unu n'arịrịọ. Unu na-arịọ ndị Fulani, unu na-arịọ murderers and killers, genocidaire, ndị kpopụrụ millions of your people. Granted, killing Ahmadu Bello is not decision of the Igbo people or Balewa ma Akintola. Granted, nobody says anybody should be killed. But what about the millions these people killed about your own people? Have you made ablution? Na sachago ndị Igbo maka ha. Millions, men, women, children, disboweled, buried alive. Buhari na ndị otu ya mere ya ruo taa, ruo echi. They are still killing today. Unknown gunmen they introduced in Igbo land. Many families are missing their children. Others are crying in vain. There are still people, no money ha mere, they are being held in jail. Lee nwa afọ ala Igbo eji na Abuja nwere ihe o mere. Igbo ka eji ihe ahụ. O nweghị ihe unu mere. Ụwa niile na condemn. Si na o nwere ihe Nnamdi Kanu mere, si rapụ ya. Unu ha bụ these dinosaurs kpọrọ onwe ha ọha na eze. Unu si kama unu ga-join for his unconditional release. You say you are going to observe the trial, the proceedings, to know what to observe. Oh, ihe anyị na-ahụ n'ụwa. Ihe anyị na-ahụ n'ụwa. Chineke mere Igbo ebere. This sort of entities imposed on the Igbo people as leaders. O nwere oge anyị sịrị ka Igbo bido agha? O nwere mgbe anyị sịrị ka Igbo bido ọgụ? Kedu akọ na uche dị n'ije ahụ unu na-eje? When you know that those things will be written into history, that the Igbo have accepted responsibility for the crimes committed by the Fulani throughout Nigeria. That the Igbo have accepted responsibility for the crimes committed against the Igbo since 1937. Ndị Fulani egbugo approximately estimated 60 million people in Nigeria, in the space called Nigeria, since 1803. Now ndị Igbo na-aga yiri uwe a na-akpọ ya mea culpa, na ọ bụzi unu dị guilty on behalf of other Igbo people. Woe unto them that are saying that. And in that journey they have entered, God will punish all of them individually and collectively. Ndị anaghị ite ndị Igbo inyere n'iru will punish them. Zeke will never be happy with them. Okpara will never be happy with them. Nwafor Orizu will never be happy with them. Osadebe will never be happy with them. Chinua Achebe will never be happy with them. Amabibi Sirim will never be happy with them. Jaja will never be happy with them. Ibiam will never be happy with them. Ndị a na-eje ajọ ije a, iwere inyere tee ndị Igbo n'iru, tee ndị Naijiria, ihe a, itekwu ndị Yoruba inyere n'iru, ite Tiv inyere n'iru, ite mmadụ niile inyere, Middle Belt inyere, ite Hausa inyere n'iru, na-aga ngagharị arụrụ ala. A na-eji oil field na-epersuade ndị ọzọ ime ihe. Ndị Igbo a kpọrọ onwe ha Igbo, Igbo iji eze nke a ewere 20,000 naira tinyere ha n'envelope, they sell the Igbo nation. That's the thing anyị na-ahụ. Onye ọbụla na-ahụ ya na-complain, na-complain, na-ahụ ya. O mere unu ka o nwere ihe na-eme. I'm happy you've told me this nonsense, because o siri ọgụ n'aka ị na-agwa ihe emere gị, na-agwakwa gị alọnchikwa n'akwụkwọ ahụ with this mindset. Degharịa akwụkwọ ahụ na o nwere ihe ndị Igbo mere ndị Fulani. Good, good. Igbo never arranged any coup d'etat. The Igbo never killed Ahmadu Bello Balewa. It was some army officers, yes, led by mostly Igbo people, that carried out that coup d'etat. And that coup d'etat saved Nigeria, enabled the Fulani to continue to be part of Nigeria. Because if Ahmadu Bello and Balewa and Akintola had been allowed to continue killing Westerners, to continue killing Middle Belters, to go and wallop Nigeria and take over Nigeria, they would have, crisis would have scattered Nigeria and there will be no Nigeria today. Gawanụ n'iru, ma Chineke kere ụwa n'uju ya ga-azọpụtarịrị ndị Igbo n'aka unu. Ọ bụ n'aka unu first ka a ga-azọpụta ndị Igbo. Igbo with one voice. Anyị na we are even thinking n'aka ndị ha kpọrọ onwe ha ọha na eze Igbo dị na njide ejidere Nnamdi Kanu. Nnamdi Kanu, you know like I do, was not fighting Nigeria. Yes, he was agitating for secession. The Igbo have not decided for secession. But because of mmegide a na-emegide ndị Nigeria, he wanted secession. And that is his right to self-determination. He didn't organize ESN to fight federal government. He organized ESN to expel the Fulani from the farms and highways and villages of Igbo land. The Fulani imported into Igbo land all over Nigeria by Buhari and the Fulani to conquer everybody, to extort money, they destroying the economy of Igbo land with the help of factions of their army. Eme ụwa niile ma mana unu nọ n'ime na-eme rụkwụrụkwụ nọ ndị Igbo rụkwụrụkwụrụkwụ mgbe unu ga-eje ụkwụ ga-akpọ ha n'ebe ahịa ha na-agagharị, because they are wicked souls. Ndị a na-aga ije ahụ, very wicked human beings. Agwara unu jee ọgụ? Is there anybody telling Igbo people to go and fight a war? No. Is there anybody? Why not come and organize yourself and be united and watch what is happening, going to happen under Tinubu, and watch? The Yoruba people are angry. Igbo people, Igbo masses, not you people. Igbo masses are angry. Niger Delta, angry. Ogoni, angry. Ijaw, angry. Urhobo, angry. Bini, angry. Ndị Ibibio, angry. Tiv, angry. Middle Belt, angry. Even Kanuri, angry. Hausa was very angry. Now, the Igbo are going to spoil things for them. Then accept guilt for what they didn't do on behalf of millions of innocent Igbo people. No, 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 no. Why what I have said, let them go to blazes. Ihe a ha na-eme, that is why isi guzoro na ndị ọzọ kwuo okwu a na-aṅa ha ntị, because ahụ ihe a na na-apịtọ na-apịtọ ya. Why not mee na-akọba ije ahụ ime ka onwe ndị nke gị eme ka onwere template for restructuring kwado a na-emezi invite ndị Ọhaneze nọ nọ South and Middle Belt Forum ama na ha hụrụ ndị ha n'anya ha na-akọghịrị rubbish. People are strong. Ama ihe ebe iwe dị Nigerians about Fulani treachery, betrayal, terrorism and mayhem. Ọ ha ma bụ terrorist a na-ekwu, conniving with Western powers to destroy Nigeria and Africa because they have no territory. Destroy Nigeria benefits them. They have nothing to lose. That is all ndị unu na-aga ịzọpụta, all ndị unu na-aga whitewash. Please, ịma na abịa this type of thing, gwakene ya onye Igbo ọzọ na-abụrụ that small circle of traitors, traitors ndị akpa ha na-adị eju eju. I don't have a kobo in my bank. I don't have a kobo in my life, but my thinking is correct. I don't even want that money and don't even want that money. Yeah? If I need money, if I want money, it's just for my little case. But ndị ọzọ akpa ha dị eju eju. They are never, they've taken all the monies in the world, but never satisfied with anything. Ọ ihe unu na-aga ime. Gwakwa ha na mụ nwasịrị mụ onwe nwa ogbenye. Ha kwụsị ije ajọ ije ahụ ha na-eje. Jegbuo onwe ha ije ọjọọ, ije arụrụ ala. A ga-adị ya na pepa na ndị Igbo jere ịrịọ Fulani arịrịọ. Chineke ekwela ihe ọjọọ. Chineke ekwela ihe ọjọọ ihe unu na-eme. Ịrịọ Fulani arịrịọ nụ. Fulani ha arịọgo arịrịọ ogbugbu ha gburu ndị Igbo 1937, 45, 53, ogbugbu ha gburu Yoruba 1962 to 15 January 66, ogbugbu ha gburu ndị Tiv, ogbugbu ha gburu ndị Middle Belt, ogbugbu ha gburu North. Anyị gwara gị, they've killed almost 60 million people. The Hausa people are now accusing them of killing 7 million Hausa people between 2015 and 2020 under Buhari. Okay, o nwere ihe m ga-ezitere gị now. Ma imechaa ya, m zitere gị ihe ndị Hausa na-ekwu now. Gụọ ya tupu na-ebido gawa ije ọjọọ unu na-aga. Ajọ ije, ije arụrụ ala, ije amaghị ihe. Ọ bụrụ akọ na ije ka unu na-aga, nzuzu na ije ka ha na-aga ihe ahụ. Nzuzu na ije, ije na nzuzu, iberibe ka a na-akpọ iberiberism bụ ihe unu na-akọ aga akọgheri ihe ebe unu na-aga. So biko, uru eje n'ije ahụ alọchikwa n'akwụkwọ ahụ ma ọ bụrụ ihe a bụ ihe i dere n'akwụkwọ ahụ maka ị na-ekwukarị na abolution na nke a. Yes, there was a civil war. There is a history of that civil war. That history did not begin in 16, 15 January. But that is where you people's history is starting. The history of killings in Nigeria didn't begin with 15 January. 15 January killed 20 people or so. That was not the decision of the Igbo people. Was not the decision of the Igbo people. They killed about 20 million people, 20 people, of which one of them was Igbo, for refusing to give them the keys to the armory. If an Igbo high-ranking officer refused to give keys to the armory, does it show the Igbo knew about that coup d'etat? Unu na-eme accept responsibility for what you did on behalf of others, for what you didn't do. Were powder na-ete ndị Fulani bụ ọbara ọbara n'iru, were inyere na-ete ndị Igbo na-enwere ihe ha mere n'iru. 20 people were killed or so. What about the millions, almost 60 million people killed by the Fulani? Okay, if you object to the estimate, what about those they killed 1937, 45, 53, 62 to 66, and then in Yoruba land, Middle Belt, and so on, and Hausa land? Unu na-aga aga ije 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 iberibe nzuzu na ije unu kpọrọ akọ bụ ije lee na-akọ onye nzuzu na-akọ. So I don't accept that thing. Were this voice mail nye ha, ha jegbuo onwe ha n'ije ọjọọ. Sir Prof. Ha jegbuo onwe ha n'ije ekwensu. Sir Prof, ọkwefu time na mgbe m ji fụ ihe a, ọkwa Chukwu na-anụ ya bụ ọlụ a. This discussion, this co- this this conversation anyị a is recorded. You have done a great review. Ọkwa na emele mmadụ invite. Ọkwa Chukwu ihe, in fact, na Iwuanyanwu himself na ije anyị jee na mgbe ọ sị na ya achọghị ọha na eze chairman, eventually pressure tinye there. That I have not told you. He presented me to Ohaneze NEC, sị m ọ gịnị ka m chọrọ ka Ohaneze NEC mere m. Nsị ya nothing. Nsị I don't mind the way ji bata n'oche a, na what God desires to see you for the legacy you leave at your exit. And that is what exactly what you're talking about. It does not matter. Nsị ya na ọ mata nke isi bata n'oche a, na ihe matara bụ the legacy you're going to leave. And my Facebook is going to guide. So no, ọkpụkpọ kpọrọ m there bụ to at least to be part of this information m na-enye gị. And the documents ha na-ecirculate bụ na a na-eji eyo ha ayọbagodo sef ejebe gị eje. Chai! Ha ejebe gị eje. Chai! Okay, so na ihe in-depth knowledge anyị nye m bụ a great review. Na ọ bụrụ na enwere need ihe a ga-ayọ ayọ, na enwere ndị ọgwụ ha kwesịrị ịyọ, Chai! Not ndị Igbo. So you have given me an in-depth Chai! Oh, analysis. Chineke mere ndị Igbo ebere. So and it's a shame. It's a shame. Na nke anyị na-ekwu n'ụlọ bụkwa na ofu ofu one unity ahụ. And ya bụ ndị anụ a na-eje na sponsor to split ndị Igbo. It's going ahead to split. Okay, ịkpọrọ alụsị m eke. Email invite all the governors. None came. None came. Hey! Ọsọ ọkwa onye nke nọ n'Enugu because a na-eme ya Oh, n'Enugu. ebe none came, on whose behalf are they going to beg the Fulani? Ọ ya. On whose behalf are those traitors, criminals, going to beg the Fulani? So, or a On signal. whose behalf Or a danger signal. Are That they name going to beg the Fulani? Are they, that is thanking the Fulani for killing the Igbo. Thanking the Fulani for killing the Yoruba. Thanking the Fulani for killing the Tiv. Thanking the Fulani for killing the Hausa. Thanking the Fulani for eradicating, wiping out the Hausa. Thanking the Fulani for eradicating, wiping out the Middle Belt. Thanking the Fulani for the atrocities, unknown gunmen, terrorism they impose on Igbo land, the East, the South, the Middle Belt, Nigeria as a whole. Is bụ ije, bụ ije. Ndị kpọrọ ụwa niile akpọgo ndị Igbo ndị nzuzu. Because ha nwere mmadụ. O nwere onye gwara ha mene ihe a eme, eche na ya eche. A na-ebu ụzọ chee ihe eche tupu emewe ya eme. N'elu na ha ebidogori ebidogo ebe o nwere onye bịara meeting. Kedu isi onye gwara ha ji eme ya? Kedu onye ha na-emezi ya maka ya? Ihe a bụ ozi ndị Fulani na-edunye ha. Ha na-ejesi bịa rịọ ha, ha rịọgbuo onwe ha. God will punish all of them. Devil will punish all of them individually and collectively. Ndị na-eji ije arụrụ ala ahụ. Leenụ, leenụ, kedu, who knows, kedu mgbe e debatiri, kedu mgbe enwere ezigbo ime obi? Is there any Ọhaneze functioning except iwu nkewa na publicity ya na-eme eme issue bland rubbish called statement that says nothing? Ọkụ na-agba na Nimbo n'ebe niwe n'ala Igbo. Have they issued any statement? Gaa rịọwa ndị Fulani na sị ya ngwanụ, ha jee rịọ ka Fulani kwụsị ndị igbu ndị Igbo ha, ka ha kwụsị igbu ndị Naijiria. Ha jee. Shame on all of them. Shame on the so-called Ohaneze of Iwuanyanwu faction, Ogbonnia faction. Shame on all of them. Only God will deal with this their wickedness on the Igbo people. Ha na-aga ịrịọ. Who told them to go and do such a thing, such a dirty job, when the Fulani should be going all around Nigeria pleading for forgiveness, pleading for forgiveness, for the Igbo to forgive them, for the Yoruba to forgive them, for the Hausa to forgive them, for the Tiv, Middle Belt to forgive them, for the Niger Delta to forgive them? Ọkwa ndị a na-aga ịrịọ bụ people expelled from Nigeria in April 1990. Ọ ha maka unu na-aga ịrịọ. Ọkwa the people now expelled by the Hausa, they've been given notice of expulsion by the Hausa last week, 29th April, bụ ndị unu na-aga ịrịọ. Ee, ee, continue. Unu gawa n'iru na-arụrụ ala unu unu na-arụsa ndị Igbo. So onye Igbo pụtaziri n'ahịa na North ma West, ebe niile, we read the news na ndị Igbo na-aga ịrịọ ndị Fulani arịrịọ. Oh, mene mene tekel upharsin. Eh, agụ amụọ atụrụ, anụ ọfịa. Igbo bụ agụ. Lee ndị na-achị ha. Ọ ụdị ndị a bụ ndị a chọrọ ka ha bụrụ ndị isi ọha na eze. Onwe bụ oge a na-etinye. Lee ihe George Obi ọzọ bịara, Peter Chapi. Not a single day he made a statement condemning the killings in Igbo land by Buhari and his terrorist organization called federal government. Not one day. Now these same people have never made any statement condemning unknown gunmen organized against the Igbo people by Buhari. The remnants are still doing it. Only Tinubu has stopped it. We know he has stopped it. But those people that were entrenched by Buhari, the remnants are still, from time to time, going to kill, saying unknown gunmen. They're still doing it. Not by the orders of Tinubu. Because they are now also against Tinubu. They don't want anything good for Nigeria. The peace and stability is alien to their culture. It's iconoclasm, destruction bụ ihe eji mara ha. Since ha rapụ Saudi Arabia bịa North Africa, na-agagharị batazie Nigeria, thinking Nigeria is now their chosen homeland. Ọ ndị unu na-aga ịrịọ, ndị ọha na eze na-aga ịrịọ. And now we will want to see the list of the clowns, clowns going to beg the Fulani. Clowns, ndị ịma ihe bụ clown, ihe a na-ekiri na nzuzu ya, na-aga beg Fulani. Then you are begging the Fulani for 20 dead men. When will Fulani beg you in return for 60 million people dead? That is, of which the Igbo account for a lot of it. Lekwa anya, lekwa. Record spread to them animals in human clothing. Animals in human clothing. O nwere ihe ọzọ ha nwere that I have been this position, I have been minister, I have been with this thing, I have been this thing. All of it to whose benefit? Themselves. They never helped anybody. Never elevated anybody. Nke a Tinubu na-akpa ike. His people he elevated that surround him, you dare not do him anything. Because he brought people from the gutter and made them human beings. The same thing Fulani are doing for their own people, the caliphate. The same thing other people are doing for their own people. Ihe a na-akpọ Igbo leaders bụ, if they see a talent in you, their first step is to destroy the talent. Ka ọ bụrụ sọ ha nwa ga na-eme, yet ha nwa nọrọ, they are nothing to history. None of them will remember tomorrow. Ọbasigwe will be remembered till eternity. Nke ha kwụsịrị ugbu a. That's the thing. Because they have nothing to offer than betrayal of their people. If you go the thing, gwakwa ha kwụsị ije ahụ, that they should apologize to the Igbo people and to the Hausa people, to Yoruba people, to Ijaw people, to Middle Belt people, to Tiv people for undertaking such a wicked journey that is an insult to the Igbo and Nigerian mentality. Eji arụrụ ala ahụ ha na-eje rịọ ndị Fulani. Broadcast this, that they are insulting the intelligence. Ha ewere gị inyere na-ete ndị Igbo, ndị Nigeria n'iru. That wicked, wicked journey they have undertaken, paid for by the Fulani. Paid for by the Fulani. We know. Na-eje ihe a. Eh. Ị na-ede akwụkwọ. Ọ bụrụ onye Fulani dere ya, they give him oil well, billions. Ụbọchị a ga-launch ya. O nwere ihe i dere ga-apụtara ha anything because they know the truth and they don't like the truth. So unu na-aga ịrịọ na egburu Ahmadu Bello na Balewa. When will you also rịọ for ndị Ahmadu Bello na Balewa gburu? Yeah, that is the ihe mgbawa obi unu na-eme, rụkwụ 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 rụkwụ. Something you should clear yourself from. Let them be talking it. Inside them, they know that Balewa and Ahmadu Bello are murderers, villains. Inside them, they know there was no Igbo coup. The Igbo never made a meeting to go and kill anybody. Inside them, they know that one important Igbo general official, colonel, was killed in that coup for not supporting the so-called Igbo coup. Inside them, they know there was an Aburi agreement not to kill anybody, go to war. Inside them, they know that despite Aburi agreement, they came and started killing the Igbo. 3 to 4 million people. Inside them, they know all this. That they are not part of Nigeria if we follow history. Inside them, they know they've wiped out the Hausa nation. Only the remnants have risen up to post these atrocities. Inside them, they know what they have done to the Middle Belt. Inside them, they know how many communities they have wiped out in the Middle Belt of today. I'm not saying of yesterday. Keep expelling the indigenous tribes to IDP camps and renaming those communities for the Fulani to settle. These atrocities are what Igbo criminals are carrying on their heads to go and beg the Fulani that they are the people guilty. Yes, those people, ndị na-aga ije ahụ, they are guilty, not the Igbo people, not Nigerians, not Yoruba, not Tiv, not Middle Belt, not Hausa. Ha jegbuo onwe ha n'ije ọjọọ, ije arụrụ ala na ije ekwensu. Biko, thank you. Chineke ga-emere Igbo ebere, mere ndị Naijiria ebere. Prof, ihe a emere ebe a bụ a divinely induced review and n'ọkwanụ a disaster that should not have been Chai! Allowed to come to light. Chai! Okay, if I didn't look, look at 220 to Chai! 3, 3, 308. Chai! This Chai! Lecture, this update you have done, I'm not going to tell them. The world will hear it because I will do the review and update. I say send the message around. Ihe I will tape say, I will do that. Send around ka ha nụ ya. I will do it. Ọ ya ma nke a bụ akọ na ije. Ọ bụrụ ekwensu na ije ahụ, nzuzu na ije ahụ ha na-eje. Ha rụgbuo onwe ha na-arụrụ ala. Rụgbuo onwe ha na-arụrụ ala. Each time I see Ohaneze, who are this Ohaneze doing this evil, committing these atrocities against the Igbo nation, against Nigeria, against the Yoruba, against the Niger Delta, who are committing these atrocities against the Ogoni people? Ịmara ihe dị n'Ogoni na Ijaw, ịmara ihe dị n'ala Yoruba na Tiv na Middle Belt, ịmara ihe na-eme na ndị Hausa. Ka ọ bụ n'Igbo, Buhari came deliberately to destroy the Igbo economy. There was no war in Igbo land. It was Ọ rapụ ebe war dị. He left war because they are the authors of that war in the north. It's a decoy to destroy and eradicate remnants of the Hausa. They left that one and descended on peace-loving Igbo land to destroy the economy and the people. Buried your people alive, your children alive. Buried, sliced throats of people, called them unknown gunmen, and attributed them to innocent Igbo people. Hired people, ndị niile from the neighboring tribes, armed them in coordination with the army and military security services to be killing your people. Things that other Nigerians already know. This is what you are going to beg. To be forgiven, to be alive, to be human beings. This is the type of rubbish, rubbish that is being imposed on Igbo human beings. Oh, Chineke mere anyị ebere, mere ndị Igbo ebere. Nke ka njọ bụrụ na a lụrụ ọgụ gbuo Igbo. Nke ka njọ bụ this evil leadership ndị Igbo nwere imposed on the Igbo nation. This organized criminality against the Igbo people by the Igbo people is a different thing. Na a na-emegide ndị mmadụ is quite a different thing that they don't have any leaders. Mere ndị Igbo ebere, Chineke kere ụwa n'uju ya. Mere ndị Yoruba ebere, mere Tiv ebere, mere Middle Belt ebere, mere ndị Hausa ebere, mere Kanuri ebere. N'aka these terrible human beings called Fulani, who are aligned with foreign powers, particularly the British and Americans. They've now gone to America to have meeting. When they now return from that meeting, more mayhem will be unleashed on the Igbo and other Nigerians. They say northern governors have gone to America for meeting. You are meeting in America over the governance of Nigeria. This is the nonsense we are having in this country. These are the issues Nigeria is facing today. And lo and behold, to wipe out the face of these treacherous, bloodthirsty human beings called Fulani Caliphate, you are embarked on a journey, a forced journey, an annoying, cruel, evil journey to go and misrepresent the Igbo people, misrepresent the Nigerian people, misrepresent God. God will take care of this question, issue. Ngwa, thank you. No problem. Hello. Yeah, so even ihe na message you send him, have we dealt with it? Ọkwa ihe hacking. Oh, okay, hacking. Yes, that's right. That's right. I've corrected it. I spent the 2 days to correct it. Good. I've Good. corrected Ihe it. Chineke send him, send him. I'm in my computer now. I am in my computer now, and I'm going to Send it to the Igbo all over the world. Yes. Mee ya ihe a bụ ihe ị ga-emere ndị Igbo before Igbo amara na ịbụ ezigbo Harford. Ka Igbo mara ihe a, ma ọ bụrụ ya, if that news comes out na o nwere ndị Igbo jere ịrịọ ụdị arịrịọ ahụ, ihe na-emego ndị Igbo ka worldwide forever Igbo will ka send ihe a ka stop ndị a m nakwa agwa gị agwa o. The chairman of that move, I have his contact. Ya nwa go the first. No, ya nwa do onye si na ya ejego nka je nka je nka je nka. Send kwarie ihe a. Ya nwa ka ọ ya nwa bụ the main person. Ya nwa bụ the main person who said he started on it before even Ohaneze came and took over. Jekwa agwa ya nọ ya kwụsị ya, ya ya kwụsị ya ije ahụ na-eje. Ọ bụrụ for ndị Igbo, o nwere ihe m gwara gị n'ebe a bụ si ndị Igbo jewe ọgụ. O nwere ihe m gwara gị n'ebe a si ndị Igbo jewe lụsịwa ndị ọbụla ọgụ. Ọgụ niile a na-ajụ na Naịjirịa, ha ma na-akwakọba ịlụsị imegide ndị Igbo. Igbo have never lifted a sword against the Fulani or anybody. Igbo have been fighting only in self-defense. Fighting in self-defense even in their farms, in their footpaths, in their highways, in their markets, in their schools, in their villages. Not even going to Fulani land to fight. In their own villages, the Igbo fight in self-defense. I will send this thing now. I'm on it. Send, yeah, send, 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 send kwuoro m ka mma na send go ya. Oh. M na-agwakwa gị. Ị ga na-agwa m ihe ị ga-eme before they know that mmụọ gị dị mma. Therefore, they want to misuse this talent called Dr. Harford Ugwu. They can't. Biko, ngwa, remain blessed. Amen. Send what me get send. Don't want information is get send. M ga-send ya. I'll send to you. Ihe ndị Hausa na-ekwu. Ọ dị mma. I welcome all of you all over the world who have joined us this very evening. It could be your morning, your afternoon, depending on where you are. And bar none, the largest mass movement of its kind on this very planet. I am the director of Radio Biafra, the director of Biafra Television, and by the very special grace of the Most High, Chukwu Okike Abiama Binigwe, the only entity we bow before, a servant of the wonderful people of Biafra. Before we go any further, we must pray. A very quick and short prayer. After that, we then delve into our tutorial, I will call it this evening. You must pay very close attention, because somebody rang me earlier today and said to me that you have managed, not me, of course, it's Chukwu Okike Abiama that is doing it. All I do is to pass on the message that heaven has given to me to give to those who are living. And I said to this very person that Chukwu Okike Abiama is the one who is in charge piloting the affairs of men on this very earth. And then he corrected himself and he said that Chukwu Okike Abiama has been able to use you to make what was considered impossible 10 years ago to become possible. And asked him what that thing is. He said that our people are now beginning to reason as they should. Our people are now beginning to reason like Biafrans once again. Our people have now regained their analytical mind. Our people are now discerning. Our people now question and look for the right answers. It is not just about asking a question. It is looking for the right answers. Our people are now able to do it. That is why there is this hue and cry all over the world that people have risen up to demand for an inquiry into the very dastardly and disastrous slaughter of the innocent in Enugu, and we are not letting go. Very, very critical. But let us pray, first of all. And whilst we do so, I do hope that you have your pen and paper very handy, have it ready, and listen attentively. Listen very, very attentively to tonight's broadcast. It will change your life. That I can assure you. Tonight we are going to pray a prayer of repentance and restoration. A prayer of repentance and restoration. Because the same way that your house over time gather cobweb and dust, and there is need for you to cleanse, to clean, to tidy it up, the same way that even the computer that you're using over time collect bugs all over the place, and the result of that is either slowed down or it crashes, so does our habits and our brain especially. And for those of us who may have succumbed to harmful habits, those of us who are no longer faithful or do not understand what it means to remain very faithful and then to testify the goodness of the living God in heaven. Tonight we are going to pray. Because let us be very honest, we have all been there at one time or the other. Sometimes it is guilt, sometimes it is shame, and sometimes it is regret. But we must take heart, because the same Chukwu Okike Abiama that we worship, who is in heaven, the creator of the heavens and the earth, the beginning and the end, the Alpha and the Omega, he offers love, forgiveness, and restoration. If this fits you this very evening, or suits or fits your nation, so to speak, we are now going to pray for repentance and restoration that will help us to find renewed joy, hope, life, and consistency in our pursuit of the freedom of our people that Chukwu Okike Abiama mandated us or created us to pursue on this very earth. Chukwu Okike Abiama pụrụ ime ihe niile, Elohim Adonai El Shaddai, the beginning and the end, the Alpha and the Omega, the Lord of all the hosts of heaven. The Ancient of Days, as they would say, the ancients of the ancients. Everything you created is yours. Every glory and adoration is yours. Everything that we are today, likely to become tomorrow, is all in your hands. They belong to you. Every glory is yours. It doesn't belong to any man. It is only to thee. We are tired of our sinful struggle in life, both as individuals, as a collective, and as a nation. And we are not ashamed to admit that before the congregation, the assembly of men and women all over the world, that you may know that it cometh from our heart, that we are not deceitful. We don't pray this prayer in the quiet, or should I say in the secrets or secrecy of our homes. We are praying it that the whole world may hear us, because right now, our nation, the nation of Biafra, as a collective, we feel very distant from you. Our choices have not led us into the right places. We have listened to the whispers of the enemies instead of your words in your own scriptures. And the result has been disastrous. The result has been Miyetti Allah, a terrorist group forming their own vigilante, something that is unheard of anywhere in this world. We once walked with you, our heart tender, because you led us in the spirit. Yet, little by little, we exchanged your truths for temptations and deceit that led many away from you. Instead of taking thoughts captive and confessing them immediately, we allowed ourselves to grow totally out of control. Repentance was not in our vocabulary. Blame upon blame, cover up upon cover up, or trying to reason and rationalize reason has never worked with you. Nobody can rationalize their cover-ups or their blames. They only give birth to deeper sin entanglements. Yes, you created us in your image, O Almighty God of Israel. You know our thoughts before we even speak them. You x-ray the hearts of men and see through our sham excuses and intentions. Your spirit has warned us repeatedly, but we ignored you. Disappointment and discouragement have taken their toll on your children. So today we are confessing before the whole world our desperate need as individuals, as a collective, and a nation for you. You have promised us that if we will confess our sins, you will forgive us and make us clean again. We truly need your forgiveness. Repentance is on our hearts and lips. We want to turn around and head another direction back to you, O Elohim, but we need your help. Just as you created the world out of nothing, create a clean heart out of nothingness in us. You have forgiven us our sins. You have restored our lives and the fellowship we once had together. You do not condemn because you are God, and you will not disown your own, which is IPOB and Biafra. We are your children forever. But we take all the blame. We own our own sin. We are the ones who broke fellowship with you, and we are crushed over the way that we have come to thee and treated thy word and your holy name. We ask for your forgiveness, your love, your abiding grace and your mercy, that this same family of IPOB that you ordained in heaven and manifest on this very earth at this time, at this very age, may live to fulfill that which you have promised, that which you foretold, because your words are yea and amen. That this Biafra may come in our time, that mankind may know that indeed there is no greater power than thee, that you are truly the Almighty God, the Lord of hosts of the heavens and this very earth. And this Biafra will come, and your children, Biafrans all over the world, will adore your holy name. We shall sing songs of joy unto your holiness. Every generation of Biafrans that will ever have the honor of walking this very earth shall offer ceaseless praise and adoration unto your holy name, that they may know that indeed we are the children of light, to the glory of your name and your name alone, now and forevermore we pray. Ise, ise, ise. We are live and direct, please. I don't need any complaints today. I want people to download IPOB Community Radio and listen to us because the whole world is listening. If you can take selfie and post them, so can you also download IPOB Community Radio and listen to this very live broadcast this evening. We are on satellite, we are on FM across Biafra land, but also importantly and critically,